kwuru okwu maka nwaanyị anaghị aka nzu, mana ọtụtụ ihe ka m na-afụsị na soshal midia. Ị ga-afụ nwaanyị o buru ụzọ ọ na-aka na sị gị na onwe ndị na-asị na nnukwute eze nwaanyị na ha akarịgo. A na-akọwara mba na nwaanyị anaghị aka nzu, ha na-asị gị na ha na-asị na onye ha ama ihe ọ na-ekwu, that you can do it. Ka ihe wụ ndị eze nwaanyị kịta na ndị ụfọdụ ụmụ nwaanyị kịta mabatara n'omenala fa abụọ mụta ọka, mana okwu ka m na-ekwu ngwụcha okwu nwere onwe m. Onye ọbụla ji ajụ okenye nọ na bebe, onye ọbụla ga-ajụ okenye nọ na bebe na nwaanyị nwere so many things ọma na-emenwu. Nwaanyị adịrị ewu ike nga, nwaanyị adịrị aga alụsị ibe na sọzido nwaanyị ga-aga ọ bụ ndị mmiri ya na-agwụ ya. Nwaanyị adịghị edogbe chi ya egbuluchi ọkụkọ maọbụ ewu. Nwaanyị ama ndogwala onye ọzọ chi ya. Nwaanyị adịghị edokwe ndị isi ya. Mana ibe niile anụnwa ụmụ nwaanyị Facebook kịta bụ ekwetarọ, mana o nwere ebe ụla mere anya ịjụrụ maka repercussion ya. Repercussion ya riri nne na-eme ụfọdụ n'ime ebe na-arụ egwu a. Nwaanyị ndị na-achọ nwa pụta bụ akarịa, repercussion ya dị ebe ahụ. Egwu a ịma na emunube nwa na operation nke pụta, ndị ga-apụta ga-epe mpe asị gị na kọdụ kele nwa n'afọ. Maka gịnị? Na nwaanyị mee ka nwoke eme ka ndị mmụọ. Iji n'aka gị ekedo onwe gị, maka na onye gburu onwe ya sị n'ọnụ mmadụ gbulie. Iji n'aka m anya ọ bụrụ ozugbo abụ ka omenala ji eme mmadụ ibe. Na omenala bụ ọkpụkpụ anụ, ịtacha idebelu mmụ gị, ịtacha idebe eluko ọgụwa gị ọzọ iweta. Omenala na-ede ka kerozin. Ọ bụrụ mbọsị ya bụ egbujiri osisi ka osisi na-ele, ọ bụrụ mbọsị egburu mma n'ụkwụ ka ọ na-elu abụ. Na nwayọọ o wetata onye ịmalebe agwa gị na nwaanyị adịrị eme, wepụ anya gị dị ya ime n'ihe na ịkala anya maọbụ na ị na-ege some teachings ba na-eme na social media. Onye ọbụla abụrụgo onye nkụzi n'ụwa tata. Nwaanyị adịghị edogwe chi ya, nwaanyị adịghị ewu ite nga. Ite nga nwaanyị bụ di ya ma ọ bụ nne ya. Ike nga dị gị bụ ike nga gị, ike nga nna gị bụ ike nga gị. Nwaanyị adịghị ewu ike nga. Ma tata nwaanyị ndị eze nwaanyị tata na-edewele nwaanyị ike nga, dewele nwaanyị chi. Nwaanyị adịghị edogwe chi maka ndị eze nwaanyị tata. Chi ngị nwa na onwe gị bụ nwaanyị were right idokwu ya. Talk more of idokwe chi nwoke bụla amụ bịalibe gị esi gị idokwele echi ya. Ụnụ adochiezi, ụnụ ekechizi na ndị mmadụ na ụnụ ekechi ndị mmadụ. Ibe ndị a bụ ibe nwaanyị ibe gbasara ebe a rili nne, mana ka ekwubili agụghị gị mbọsị gị na nwaanyị ada awụ ọjị nwoke ga-ata. Nwaanyị ada awụ ọjị nwoke ga-ata. Asị m mụ na nwaanyị ada awụ ọjị. Put me wrong. Asịrị m na nwaanyị adịrị awụ ọjị. Nwaanyị nwere ike nọdụ ebe nne na ụmụ nwaanyị ibi ya nọ, ọgọ ọjị gọcha ọjị ọwụ ọjị, mana nwaanyị ada awụ ọjị nwoke ga-ata. Ịma na ịwa ịmana nke na ndị ọyị gị ga-ata, mana nwaanyị ga-ebe nwoke nru ma ọ bụ na nwoke anọdụ ya ibunye, ọ bụghị ya nwa gị nwoke bunye ọjị si ya gọọ ọgọcha nya wụ aka ụnụ taa. Maka na otu mụnwa anọ ibe a ewesịrọ m ịwụ ọjị ebe nna m nọ ndụ. Ịma na nwoke ka mbụ nna m nọdụ ndụ, nna m anọdụ ya nọdụ na kọmpand ebe anyị nọkịta ebute ọjị nwa ọjị asị nna m ga-awụ ọjị. Ọ bụrụ mụnwa ka ọ dịla ịwụ ọjị, nọ nna m ga-awụ ọjị. Maka na ji adịghị esi n'ọdụ epu ome nọ n'isi ka ọ na-esi epu ome.